Ọhaneze ndị Igbo ndị ọma ndị m na-agara ozi aka m kwa nwanne unu nwoke Chukwuemeka. Ebe m nọ taa wụ na Alaba International Market nke nọ n'ala Owerri. Ịma anyị na-ekwu okwu na ala Igbo nwere ihe niile ahụ nke ụmụnne anyị ndị nọ na mba bụ ha bata ha ahụ werekwe nọrọ ebe a kpatakwa ụdịrị ego a na-akpata na ebe dị anya ha nọcha. Ebe a wụ ala Owerri na Alaba International Market. Ile anya na gburugburu ahịa ị ga-ahụ na enwere lot ụmụ Igbo ga-emeli ndị nọ na mba. Enwere a lot of lock-up shops ebe a wụ ụmụ Igbo ndị nọ na mba wee batacha ha ga-enwe ala Owerri ala Igbo ga-emepe. Otu ahụ nwa Igbo si nọrọ na Alaba nke Lagos, nọrọ na trade fair, nọrọ na ahịa dị iche iche ma Balogun. Ọ bụrụ na ụmụ Igbo ga-arụ onwe ha ụka wee bata n'ala Igbo mewe dia business, ama m na a ga-enwe ihe dị iche, ala Igbo ga-emepesi. N'ime ebe a ọwụ sọsọ ebe a kwa ọwụ sọsọ n'ala ya na enwere a lot of lock-up shops bụ ụmụ Igbo ga-abịa were ofu n'ofu ka ha na-azụ ahịa. Enwekwara real estate nke nnu as the ambassador wụ Pine Leaf Estate na-agwa ụmụ Igbo na ha biko na ha lọta ụlọ na akụ ruru ụlọ ka eji mara onye kpara ya. Anyị ga-agagharị na mpaghara ahịa jicha unu ebe niile nọ n'ahịa nke a ebe ụmụ Igbo ga-ebulata akụ ha. Ama m na shop ebe a dịcha ọnụ ala. Ụmụ Igbo ihe m ji na-enye unu ihe onyonyo ihe nkiri awụ na akụ ahụ ruru ụlọ wụ akụ ama onye kpara ya. Ala Igbo ga-emepe, ala Igbo ga-emepe. Ihe anyị na-ekwu sị Igbo first, Igbo first, yalakwa Igbo first. Udo chia n'ala Igbo. Ise. Ọhaneze ndị Igbo ndị ọma ndị m na-agara ozi aka bụkwa ezigbote nwanne unu nwoke Chukwuemeka, the Unified Igbo's non-proponent. Anọ m na Alaba nke nọ na NAZE, Imo State, ebe m hụrụ nna anyị ukwu. Aha gị biko kọwara ụmụ Igbo. Aha m wụ Maazị Esomọnụ Amaobi. Maazị Esomọnụ Amaobi. Anọ m n'ahịa ebe a na-acha afọ m mụ na ezinụlọ m. Anyị na-azụkọ ụmụazị ndị ahụ hụchara ebe a. Ha bịara ịgba mbọ ebe a na-akpọ ya Alaba Market na NAZE. Okay, onye nna ka m jụọ gị, kedu ihe dị iche Alaba ebe a na Alaba nke Lagos? Ihe dị iche wụ na Alaba ebe a wụ akụrụ ụlọ. Akụrụ ụlọ chai. Alaba nke Lagos enwere ike echi ụfụfere efe ya eburu ya, mana ebe a onwe onye ga-abịa chụpụ gị, onwe onye ga-abịa tikpọ shọpụ gị. Ụmụnne anyị ndị nke na-aza Alaba nke Lagos ha kwesịrị ịbịa ebe a nyere anyị aka emezie Alaba ya akwụrụ. Even ndị nke Lagos na-achọrọzi anyị na-abịa ebe a. Okay, ngwa Alaba ọwụ gọọmenti nwe ya ka ọwụ individuals? Kedu etu esi nọ? Arụrụ mgbe Rochas nọ n'ọchịchị, that is Owele, ọwụ individuals nọ n'ahịa na-azụ, mana ọwụ gọọmenti rụrụ ya oge ahụ. Okay. And otu o si dịrị, okay, individuals contribute. Okay, sorry. Ihe mere n'ụwụ na all individuals tụrụ ego ọrụ ahịa, gọọmenti nyere ha. Ọ dị mma ka akọwa. Na-ahụkwa some lock-up shops. Enwere lock-up shops ndị ebe ndị mmadụ na-anụ. Ana m ahụ lock-up shops ndị mmadụ na-anụ. Ọwụ na ndị mmadụ ama maka Alaba maka na ahịa buru ibu. Ọ bachara n'ime ba ebe niile. Ọwụ ndị mmadụ ama maka ahịa ịbịa were kọsịọsị. Ofu ihe a ka anyị na-ekwu, enwechara lock-up shops ndị mmadụ na-anọ na ya. Ahịa ọ bụrụ ndị mmadụ bịa na-ewere ya na-azụ ahịa, ọ ga-eme ka ụmụnne anyị ndị nke na-amaghị na ahịa na-azụ nga ha bịakwuo nye aka, maka na ihe a na-akpọ development ọwụ onye nye aka, onye nye aka. Ọwụ development awụghị naanị ihe ofu onye na-eme. Let us go awụghị ije ofu onye. So otu anyị na-eti mkpu ya ka ụmụnne anyị na-alọta ala Igbo ka ha nwee ike na-edevelop ala Igbo, ma ahịa
ma ihe ọwụla wụ ihe anyị kwesịrị ị na-edevelop ọwụ ihe ofu onye gọọmenti ga na-eme nke ya anyị nwa na-emekwa nke anyị. Maazị isi gị na ya ụmụ Igbo ndị ọma, ihe a na-ekwe na-ekwu sị ka akụrụ ụlọ unu lee anya ihe na-eme na mpaghara mba Naijiria ebe ụmụ Igbo nọcha, ụmụ Igbo ndị na-agbasasị ihe a na-ekpe ekpere onye Igbo gwewa ọfọ n'ụtụtụ o jiri ọjọọ ya sị ka anyị sawa ma anyị akpala akpa. Ihe a na-ekwukwe n'ụwo na ihe awọ n'ala Imo steeti alaka anyị ala ụmụ Igbo anyị na-arịọ ụmụ Igbo ebe ọbụla unu ga-alọta inwegodi shọpụ gị na Alaba nke Lagos bịa lekwe ihe ị ga-emete ebe a gị na-achọkwanụ real estate ebe ị ga-arụ 1 or 2. Anọ m na Pine Living Estate. Pine Living Estate nọ n'Imo steeti. Anyị bịa zụrụcha ihe ndị eme ka ala Igbo sasa anyị arụta Dubai n'ala Igbo, rụta New York n'ala Igbo, rụta Singapore n'ala Igbo, rụta Tokyo n'ala Igbo. Ụmụ Igbo ịka wụkwa kedu aha gị ọzọ? Aha m Maazị Esomona Amaobi, ama onye Owerre Nkwa Ọchị nọ na Nkwere Local Government Area of Imo State. Ihe niile anyị na-ekpe ekpere ya wụ ka ụmụ anyị ha ka ha bịa mebe ala Igbo taa ha na-aba na-arụ na Abuja, arụ na Lagos, arụ ebe niile dị iche iche, azụ mma na London. Ha bịa mana Abia, mana Imo steeti, mana Enugu steeti, mana Anambra, ha bịa Ebonyi steeti bịa mepere anyị ala Igbo. Ọhịa anyị na-ekwu